okwu ọma.
N'isi ụtụtụ ụbọchị mbụ nke izu ụka, mgbe chi na-abọzibeghị, Mary onye Magdala bịarutere n'ili. Ọ hụrụ na-ebupụla nkume ahụ eji mechie ọnụ ili. Ọ gbara ọsọ jekwuru Simon Peter na nwaazụ nke ọzọ ahụ Jesu hụrụ n'anya, wee sị ha, ha ebupụla Onyenwe anyị n'ili, anyị amaghị ebe ha tọgbọrọ ya. N'ihi ya, Pita na nwaazụ nke ọzọ ahụ jiri ọsọ gawa n'ili. Ma nwaazụ nke ọzọ ahụ gbakarịrị Pita n'ọsọ, wee buru ya ụzọ ruo n'ili. O wee hulata, nyụọ anya, hụ akwa ọlarị ahụ ebe ọ gbasara n'ala, mana ọ banyeghị abanye. Simon Peter, onye so ya n'azụ, wee bịaruo banye n'ime ili ahụ.